say good afternoon, good evening, good morning according to Bobble Isi. I said no ga delu nwoke na mma delu nwaanyị na mma o nwere ife anyị na-ekwu n'okwu mmadụ ka ino to si anyị wee kwuo si na Igbo bụ ofu nwa mmụọ emenwu na nwa mmadụ emenwu na nwa mmụọ malụkwa na ndụ a bụkwa ndụ mmadụ niile nọ ndụ mmiri ndụ azụ onye na-achọ ichi nwanne na ọ bụrụ na m na-echi ya nwanne na ana m apasịrị ya meseji bụ onye eze Jizọs so message ka m na-achọ ịpasịrị gị onye eze Jizọs I have been getting so many complaints actually just that I don't want to talk even just say ka m kwuo okwu na nke a bụ na onye anwagharịrị ọ tụrụ m metụta and again secondly also not through my page goes where nweta your number maybe when I blog about you one of your video posts you can see your number did you where copy ya blog ịmalụgo ndị nwamkpi m ụzọ ọba ọgwara m agwa okpo oge ozugbo Kenya wee kwuo ụgwọ wee sị ya na ị ga-alụrụ ya wele Kenya kwubekwuchie wee ka o wee tili 250,000 naira ị ga-ama onye m na-ekwu this person na outside country wee sị ya before ị narị ya da money jụ ọkụ ya kedu ebe ọ nọ n'ọka ị narụsi ihe ego ka ị jụrụ ya kedu ebe ọ nọ wee sị nọ na outside country wee sị ya ngwa ya goro ọkụkọ chelụ gị ebe nwa wee sị ya ngwa ya gote ọkụkọ chelụ gị ebe nwa gotesia ife niile anyị eji rụrụ ya ọrụ o wee gotebe ife gotesie send ya lụrụ ego 250,000 na the slip of the ego ji wee mere payment ọnya ka m na-egosi na script now me play kwala ụnụ the voice note ka ụnụ nụsịa from that person then ụnụ nụsịa from him ka ọ hapụ ịbụ na ọmụ kram okwu ụnụ nụsịa from the person ka m kwụzie ife nchi ikwu geenụ this voice note. Okongwu, yeah, good morning. Here about the invoice letter. Why na phone contact? I know some not 250 ka juru do. No lokazie ka ma biasi back na ego na nagodu na ego gi jibolo molo. Ina hota. So since even be Friday until the morning. Tata go Wednesday. Ihe ndị ọsọ ngokọta eji rụrụ m dị ọrụ even ma nwa ọkụkọ modo since start n'ụtụtụ a ka nwa ọkụkọ ahụ nwụrụ sincerely ụbọchị Sunday ego gị ayọtara and all those things m na-akpọkwu ya na-achat ya na-asị nipa but ọ dị pik ọ gaa reply n'ụtụtụ a ka nwa ọkụkọ abịa nwụọ ayọtara with all those things ọsọ ejuru m ọrụ na-aka osi kpọsara so mụ asịkwa ka nkọwata alụ gị ayọta na-ekwu sịkwa ka nkọwata alụ gị so yeah, I wasn't happy with this thing so n'ọnya ka na-esịkwa ka nkọwata alụ gị na-aka ịfụkwa ka o si dị. Ọ bụrụ na anụgo detin ife the boy complain onye eze Jizọs ka m gwa gị nke bụ eziokwu malụkwa na ọ na-abịa ịnọrọ na-aṅụ iyi si na ọ bụrụ na ife ị na-emebi ife moto bụ ife wayo so mata ofu bụ ife wayo n'igwu nugo mmadụ wayo si moto wepụ ndụ ya ife na-ayọ n'ụwa ka ị hapụzi enweta ya malụkwa na ị na-aṅụ ya n'iyi na this boy okwu na ego abụ ego o bitere ebite na o bitere this morning ka ọ wee zụọ afịa wee si n'ime ego afọ o bitere wee chọọ ka ọ lụọ ọrụ a ka ife ọ na-eme wee na-agara ya ọfụma which is not ife na-alụ according to you wee tiri this morning biko onye eze aha ma tax kwa ụnọ ka ikwuchi ya ụgwọ mba biko aga m ịkpọ na phone gwa ụdị site mana ana m akpọ na phone dey pick zikọlụ you know they pick my call even message send on WhatsApp you did not reply nya ka nsị ka m mezie ya na video maka ama m ke follow my message ke follow my call ị ga-afụ my video ịghọta lụalụ this boy ọlụ lụalị ya ọlụ and lụalị ya ka ọ gazie gekwa ntị ọ si na ego abụ ego o bitere ebite and ọ ya dị happy nọ n'ịlụba detin lụsịa wepụta obi gị niile afọ na vidiyo a m mere ha ma agbakwara mba ọ na-akpalị gị akpalị ihe nji agwa bụ na the boy na-ebezi akwa and if o ji consign olu so much bụ not through my video ka o si nweta your number ọ bịa na-ekpesalụ m wee sị ka mkpọkata ahụ na phone ipikilo send ya the message reply ho wee sị ka m mezie the video because o doo m anya na ị ga-afụ this video biko lụalụ this boy ọlụ a ka ọ gazie rie ọ bụrụ na ịma na ị ga-alụ ya you know what to do ịghọta but I will prefer na ịlụrụ ya dị ọlụ ọfụma wepụta obi gị niile you are the father of all the men ịghọta wepụta obi lụalụ ya ọlụ anụnwa ka ọ gazie rie abịakwa n'ụlọ nwa ya bụ ụlọ fụ prophet or a native doctor na my page ụnụ aga ajụ m ajụ ụnụ aga agwa m agwa mebi ụnụ gwa m ego ụnụ ga-etinyelụ m ego ụnụ ga-enye m n'afọ ụnụ ofu n'obi ịgwa m ka nje lụalụ ụnụ ife a ụnụ agba enu jee idebe jesizia onyido ịbịa kpọba Okongwu stop ya
Dibia obu I will number from my page. Anything. You are on your own. Facebook page bụ Facebook page mu create all my enwesi ya brand all mu nwe obulo I can create your Facebook page afọ gị we create your Facebook page. It's my page it's my property. If someone can make post today as long as not like against government I will post anything I like there. So if a native doctor number a Dibia na my phone or a prophet call me on phone, consult to me first. Inwe ko nya agbabalo gafa gbasialo gafa say na kwifa aya alole na kwifa ga agba emeri yo gazie ogotum na phone confirm one first. Igbo mu na phone ewelu ma aka njere that most especially ndị anọsi America, London, UK, Indonesia obodo dị iche iche na ịma na ị ga-abịa nwa ka alụala na that thing. Igbo m na phone welu di ego nyem ka njelu lụa the thing make sure na ọ gara aga ọ bụrụ nke onye afọ adalụ because ekele elu eke dibia ndị dibia niile na-ekweta na fa na-arụ ife niile mana dibia niile adalụ aha arụ ife niile ichi dibia nwee nke ọ na-alụ. So if you call me on phone you give me that money ejeelu gị ọ bụrụ na ịma na ị ga-enyenwu zije ndị a first nnọrọ ebe a iwee mee transfer to make sure na alụ dị ọlụ mana ọ na-aga anụ ụfọdụ sị na fada afụ my number mekwanụ my number na mma na-etizi my number na head up mee chetaghọti bata n'ime my page my number dị n'ime page ma ị ga-afịa pom na phone ọ bụrụ ifelu fakafaka ịkparịba mkparịsị ya ma ifelu kwa fakafaka si n'azụ and ama na ihe mee na some of you adịghịkwa akpọ na phone bụ akpachara anya ịkparịgbo m na comment section ọ na my inbox ya afụzi ọnụ na obi ihe eji bịakwute m jakwa ma elụ ya ịfa ifu gị ịbịa na-akparị onye ma na ọ ga-abakwalu gị uru echi but that by the way before ime because ime na ụdị nwa mkpi m ụzọ ọba ịmala ezi isi je sikwa ezi ya na enyela m nsogbu and you no go tell me what to post on my own page or page nke ọ bụ wee iwe create your own page post be ya na njihọ abịa na onye eze Jesus biko do the right thing sir. I respect you so much. You are the father of all the men biko kpọọ this boy ma ife kwesịrị n'ihe mee ka m kwụwa ya na anwụ na-acha m